Onye ọma Tochukwu abatagonu. Unu wele onu mụ malụ mụ. Haba. Ọ na-akpọtụ akpọtụ tata na New Delhi, India. Tata bụ 15th of November 2024. Ncheta ọmụmụ Chumaki na Umuchu. Happy birthday to you, my brother. Mana ọ bụzi Ebuka Coleman, nwa Chimeleze second na mmiri, Imo Steeti. Nwata ya na Chiedi na mma 1 na mmiri, Imo Steeti. Coleman na New Delhi si na ọ ya dịrị na mmanụ na ihe a dịka echi na-echi ya na-agwa bụ tata bụ ncheta ọmụmụ inu. Happy birthday to you, Chumaki n'Umuchu, Chairman Enlightenment si na New Delhi, India. Happy birthday to you. Ọfọ ogologo ndụ ka ị na-agọli ihe, ndụ n'enu ndụ, arụ ike n'enu arụ ike, ọfọ bụ elisi elisi ya ka ndị elite na-agọli ihe ya dị a. Ebele bụ elisi elisi ka ị na-emeli. Ego karịrị ndị ilo, ego karịrị amoosu ka anyị na-ebeli. Ego karịrị mba ndị ilo na-achụ ya kwụ ya na-aba ụba. Chumaki na Umuchu, mana ọtata bụ 15th of November 2024. Ọ na-akpọtụ akpọtụ home and abroad. Ncheta ọmụmụ Johnson Nwachukwu Chima, Chumaki n'Umuchu, Chairman Enlightenment na New Delhi, India. Ebuka Coleman, Nwachimeleze the second na mmiri, Imo Steeti, si mụ wishibe ya kwelisi elisi agwelisi elisi. Akwelisi elisi o. Ka anyị na-ekpeli iyi. Akwelisi elisi o. Nwata na Chiedi na mma. Akwelisi elisi o. Imuwele egwu m wishibe yi. Bai na ya Chukwu. Emeka mmadụ bụ aja na-ewuchikwana ya happy birthday taa. Ochie na New Delhi, India. Ezi nwa si na nka Anambra Steeti. Anyị nche na-ekpeli ihe ekpele ọmanụ. Ezienụnụ Eze Young, the Young Money na New Delhi, India. Ezi nwa Nkanụ, Enugu Steeti, ọ na-ewuchikwa happy birthday tata. Ndị Airlight Men's Club niile na New Delhi, India, both home and abroad, avancha niile tụkọtara aka ọnụ wee na-akọrọ ya ofe ogologo ndụ taa. Chumaki n'Umuchu, happy birthday to you once again, my brother. Mụ bụ onye ọma Tochukwu na mmanụ nweze na-ewuchukwu happy birthday tata. Ofe ogologo ndụ na arụ ike ka anyị na-agọli, maka na onye dị ndụ na-agba first, maka na onye nwụrụ anwa maazị ibe a na-akọ n'ụwa. Agwelisi elisi. Akwelisi elisi o. Ee. Akwelisi elisi o. Mmadụ n'Umuchu e. Akwelisi elisi o. Happy birthday to you. Bai na ya Chukwu. Ihe adị ka echi. Akwelisi elisi o. Echi ada agwụ agwụ. Akwelisi elisi o. Mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ Akwelisi nweze elisi o. nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mmụọ ozi Bai na na-agwụ. ya Chukwu. Haba.